Adema ekwakwala amagbala kpọmkwem ihe anyị batara na ya bụ oge ha je yocha isiokwu dị na akwụkwọ nta akụkọ dị iche iche dịka o si dị n'ala anyị. Ekelela m onye kwukele onye nta asị m ka onye chiri ya zere na asị na ọkwụ na-enwe anwụrị kemgbe ụtụtụ ọ kụrụ elekere 5 kpọmkwem anyị wee bụrụ bata ajịbọ odogwu wee dịrị wee na-aga na ekenegasị na-enwe anwụrị. Ọ bụ ka ọ dị mma ka anyị nọ ebe a wee na-eme maka obi ụtọ gị na ịgbasara gị ozi na ịsụrụ gị Igbo yele ka anyị ji nọrọ ebe a maka na nke onye bụ nke onye, nke anyị bụ nke anyị. Ekelela m ndị ọbụla nọ ebe ọbụla ha nọ. Ọ bụrụ na ị na-akọ ugbo biko oge ruo na ị ga-eji wee jekọ ugbo gị. Ọ bụrụ na ị na-ejekwa n'ọrụ na ị nọ n'ọrụ bekee jisie ike na-alụ ya, jiri na-alụ ya, debe aka gị ọcha, na-alụ ya n'ụzọ iwu kwadoro maka na aka aja aja n'ọkwa ya na-ebute ọnụ mmanụ. Abụ m Chizzy Anne Ajibọ na ebe a. Igbo Bigbo ekene m unu, ekene m nze, kene ọzọ, kene onye ukwu, kene onye nta, kene nwata, kene okenye, kene nwoke, kene nwaanyị. Ọ ga-adịrị anyị nche niile na mma. Eji m n'aka na ọtụtụ ndị mmadụ amago ụzọ wee pụwa. Ya bụ ekpere anyị bụ tata niile ga-abụrụ anyị awele. O nwere ihe ọjọọ ga-adakwasị anyị. Ya bụ mbọsị njọ ụkwụ agaghị hapụ anyị n'ama maka na iru na-asị na-egwu anyị ọfọ na ogwu enwere mkpọchi. Igbo bụ mba dị ebube. Ọ ga-adịrị anyị nche niile na mma. Daalụ dịka ị na-esonyere anyị ebe anyị na-anọ akọwa okwu na isiokwu dị n'akwụkwọ nta akụkọ dị iche iche. Gere ka ifu ka o si ada n'obodo anyị bụ Naijiria tata. Daalụ. Ọ dị mma, ọ na-anụgonu ya. Anyị ga-ewere isiokwu dị iche iche dịka o si dị na isi dịka ndị akwụkwọ nta akụkọ si dee ya. Ya gụpụtasịa ụfọdụ oge ọ ga-elu ọ na-esoro wee tinye ọnụ n'okwu. Ọ ka anyị si eme ya. Anyị ji Punch ebe, anyị ji The Nation, anyị ji Vanguard. Ụmụ akwụkwọ a ka anyị ga-ewegasịrị ụmụ okwu dị iche iche na ya n'oge anyị lere afịa pụta. Anyị lee afịa pụta ozugbo anyị agbapụ ya ọsọ. Abụ Chizzy na anyị na-abịa. For cost-effective pricing, luxury of choice, timely delivery schedule, Okay, ma, breaking news. Oh yes, 12,999 naira per square meter. Chairman, traditional rulers council. Italian tiles and slabs, marble tiles, slabs, and over 200 shades of colors to play with. Visit us today at number 5 Rangers Avenue, beside Punch's Fried Chicken, Enugu, and number 8 MCC Road by Methodist Bus Stop, Owerri, or call us on 0803 342 4193. Maldini Marbles Limited. Why pay more? Hey, Doredo, better itself. Now 10 gigabyte data just like my Intel show. Guess how much? 3,000 naira. Na ndiche baba ebe kwa n'oge ndiche daalụ ndiche daalụ daalụ nwoke ọma daalụ dagazie ajọba Jizọs nwanne mmadụ ịmapụ ụmụnne m anyị nọkwa daalụ nwanne. Just 3,000 naira and 20 gigabytes for 5,000 naira. Dial *141# today to experience the network with the 4G coverage. Airtel, the smartphone network. My neighbor Casey and I, we gel to support our taste in music, totally in sync. But there's one area where we differ. Casey loves his pink filled milk because it is low in cholesterol. I, on the other hand, I love my peak full cream milk because it is rich and creamy. So, choose your peak today. Reach for your peak. Hey, Doredo, better itself. Now 10 gigabyte data just like my Intel show. Guess how much? 3,000 naira. 3K better for 10 gigabyte data. You shock happy? Make I add extra shock. 5,000 naira go give you 20 gigabyte data. That's right. With Agile Data, just a little more gets you so much more. Introducing Agile More for More data plans, like 10 gigabytes for just 3,000 naira and 20 gigabytes for 5,000 naira. Dial *141# today to experience the network with the 4G coverage. Airtel, the smartphone network.
the big night. Today was just one of those days. You know, woke up at 5, made breakfast, went to work, did my job, did my organs work, then organs work, came home, made dinner, and now nothing can stop me from enjoying my rich, smooth, refreshing Dubic malt. Enjoy the silky smooth taste of Dubic malt. Dubic malt, crown the moment. Ọ dị mma ka anyị gbapụ ọsọ ozigbo ọ bụ oge ha eji enyocha isiokwu dị na akwụkwọ nta akụkọ dị iche iche ka ị na-ege n'ụlọ ọrụ mgbasa ozi kara aka Solid FM ebe anyị nọ wee na-eti eti. Chizzy anụ n'ebe a, Ajibọ n'ebe a. Nke mbụ anyị ga-ewere ozigbo bụ nke si n'akụkọ Punch. Ndị na-omebe iwu ezumezu anọrọ na Abuja wee kpọọ aka na-afụ maka ego ala anyị na Atahiru bụ onyeisi ndị agha ala ya bụ amị dịka esi akpọ ya maka ego ruru $99 ego ruru $99 bụ ego amapụtara iji gbochie ndị omekome ma ịchụ ndị alụ ọkwụ elu ana. A chọrọ na-akpọ ha ka ha bịakwuo ka ego a ka esi emefu ya maọbụ ka esi eli ya. Ndị omebe iwu akpọọla onye aka na-achị maọbụ aka na-afụ maka ego anyị na Nigeria nakwa onyeisi ndị agha bụ Atahiru ka ha bịakwuo ihe ha maara gbasara $100 naira na $99 ha bịakwuo ka esi emefu ego a ka ha si mefuo ya na ka ha si jiri ya mee rụọ ọrụ ya ka ha si ha bịakwuo. Chukwu agwara m ka m buo amụma bugide Buhari n'ụzọ dị mma ọ bụrụ m kwuru ọ ka ha si dee ya na akwụkwọ nta Punch na ọ bụ Mbaka na-ekwu ya. Punch na-ekwu na Mbaka sịrị na Chineke agwana ya buo amụma bugide Buhari nakwa ụzọ dị mma. Ọ bụ Mbaka kwuru ya na Punch ọ bụrụ anyị wakwuru ya ebe a. Anyị wee na-agbapụ ọsọ wee na-agazi na Yobe. Ndị Yobe agbaala ọsọ si n'ụlọ ha gbafuchie maka gịnị? Maka na ndị Boko Haram jere wakpo ha. Ndị bi na Yobe agbafuola si n'ụlọ ha gbafuo maka gịnị? Na ndị Boko Haram je wakpo ha. Ha gbara ọsọ ndụ ha pụọ maka na ndụ dị mma. Ndị Yobe ebe a ha gabara, ndị Boko Haram gara ebe a, ndị obodo a wee gbafuchie ka ha jezere ndụ ha, jecha ofu ebe jezere ndụ ha. Ọ bụ ka ha si dee ya na Punch. Aga na Ekiti, ndị Ekiti amapụta na ego wee nye ndị chọrọ ịbanye mahadum, ya bụ ndị chọrọ ilele ule mahadum nke a na-akpọ JAMB. A na-ekwu na ndị dịka mmadụ ruru ndị mmadụ ruru 2,250 bụ ndị obodo Ekiti ka a gbara akwụkwọ iji lele ule ịbanye mahadum. Otu aka nke ahụ si dị, ọ dị m ka otu aka a ga-esi wegasịrị ya na Punch. Ajibọ ya ọnụ. Ndị be anyị ka o si ada n'akwụkwọ The Nation, akwụkwọ nta akụkọ The Nation, aka chịbụrụ obodo anyị bụ Nigeria bụ Jonathan apụta na-ekwu na ọ ga-erugo mgbe ndị lokal gọọmenti ga-enwere onwe ha, ya bụ gọọmenti dịchasị nta n'obodo anyị bụ Nigeria, na ọ ga-erugo mgbe ha ga-enwere onwe ha. Onye kwuru nke anụnwa bụ Jonathan dịka akwụkwọ nta akụkọ The Nation si dee ya. Ndị otu ndọrọndọrọ ọchịchị bụ PDP apụtago wee na-ekwu si na ọ dị mkpa na ha nwere nzukọ gbasara ka nchekwa si dị n'obodo anyị bụ Nigeria. Ndị otu ndọrọndọrọ ọchịchị PDP na-ekwu na ọ dị mkpa na ha nwere nzukọ ka o si metụta ọtụtụ ihe na-aga n'obodo anyị ka o si gbasata nchekwa.
ndị kwuru nke anụnwa bụ ndị PDP dịka o si na-ada n'akwụkwọ nke The Nation. Ọzọkwa, onye isi ala bụ Buhari apụtago wee kwuo sị na obi adịghị ya ụtọ ka esi wee wakpo ọtọm. Onye isi ala anyị bụ Muhammadu Buhari apụtago wee kwuo sị na obi adịghị ya ụtọ ka esi wakpo ọtọm, ebe ya bụ ihe na-adabụ n'akwụkwọ nta akụkọ The Nation. Ka o si adakwa, ndị bụ ụmụnne onye na-ebugharị mmiri apụtago wee kwuo ka o si dị. Ndị ụmụnne onye na-ebugharị mmiri ebere ụkwụ apụtago wee kwuo ka nya bụ ihe si mee, maka na akụkọ a bụ ihe na-aga n'igwe oje na mmụọ obodo anyị bụ Naijiria kemgbe nwaanyị atụrụ ụtụ ma ndị gọọmenti Lagos pụtara wee tụọ ụtụ. Ya bụ ndị obodo anyị tinyekọtakwa aka wee tụọ ụtụ wee wepụtara ya ego. Ya bụ ndị agbata obi ya nakwa ụmụnne ya apụtago wee kwuo ka ya bụ ihe si dị. Ọzọkwa, ụlọakụ ego obodo anyị bụ Naijiria bụ CBN apụtago wee chụọ ndị nọ n'ogo ntụziaka na ụlọakụ First Bank. Ndị ụlọakụ etiti obodo anyị bụ CBN apụtago wee chụọ ndị nọ n'isi ntụziaka ụlọakụ ama dịka First Bank n'obodo anyị bụ Naijiria. Maka akụkọ ndị ọzọ dị iche iche ị nwere ike igote ma jee gụọ akwụkwọ nta akụkọ nke Punch. Daalụ. Ọ dị mma, ụnanụgoro ya ka o si ada. Anyị ga-ewezili ya na nge wee babazie na Vanguard. Nwere ajibọ ewere. Nke mbụ a ga-ewere bụ nke na ekwu maka nchekwa na-ezughị ezu. Chụọnụ Buhari na ọ bụrụ na ọ jụ itinye akwụkwọ alụkwaghịm. Chụpụnụ Buhari na ọ bụrụ na ọ jụ itinye akwụkwọ alụkwaghịm. Ọ bụrụ anyị wakwuru, ọ bụrụ m kwuru, ọ bụ Mbaka na-agwa ndị nnọchiteanya anyị na ụlọ omebe iwu. Mbaka bịa bụ onye ụkọchukwu Mbaka, onye ụkọchukwu Ejike Mbaka ọkwa ya. Ọ sịrị maka na nchekwa zuozi oke, unu wepụ n'ụzọ usoro iwu kwadoro, wepụ na onye isi ala ya bụ Buhari ma ọ bụrụ na ọ jụ itinye akwụkwọ alụkwaghịm. Ọ bụ ka esi dee ya na Punch, ọ bụrụ anyị wakwuru ebe a. PDP, Ọhaneze na ndị otu dị iche iche MBF, PANDEF na-akwado ndị ọchịchị obodo oyibo UK na okwu ndị n'okwu ha na-akpọ ndị ọchịchị etiti nke Nigeria ka a hazie atụmatụ eji abịa aka. PDP, Ọhaneze, MBF, PANDEF kwadosie ike ndị UK na okwu ha na-akpọ ndị ọchịchị etiti nke ala anyị ka ha hazie ma dozie iwu eji abịa aka n'ala anyị ka e wee chekwaa ịbịa aka ka ọ bụrụ nke pụtara ihe. Unu nụrụ ka Ajiboji kwuo ya na oge ọ gụpụtara nke Nation na Vanguard ebe a ka a na-ekwukwa na ndị Lagos apụtana wee kọwaa hoha akụkọ na-agagharị gbasara nwaanyị ahụ ji ofu ụkwụ ebere ụkwụ na-ele mmiri agbara na mkpọ na obodo Lagos. Ịma na oge nwaanyị a na-akpagharị, ndị mmadụ fụcha ya wee na-ele emeli ya ebere, si ụdị nwaanyị a were ofu ụkwụ otu a na-agbashi mbọ ike kpọrọ nwa n'azụ na-eme ihe niile bechaa akwa arịrị na ihe niile o kwuru bụ ihe butere ya ji jichie mbọ ike wee na-agbashi mbọ ike ibugharị mmiri agba na mkpọ. Ndị mmadụ meriri ebere, ndị obodo Lagos gbatara ya ọsọ enyemaka. Na-anụ na ozugbo na-atụ n'ego ruru nde 10 naira 2.5, mana ugbu a akụkọ dị iche iche abatabago ya. Ụfọdụ na-asị na ọ bụghịkwa ihe nwaanyị kọrọ bụ ihe ọ na-ekwu, ụfọdụ na-asị na ọ bụ eziokwu. Mana ịchọghị ịma nke bụ eziokwu, ichebe na jee zụta akwụkwọ Vanguard ka e wee mara nke bụ
eziokwu Ajibo gwara unu na-achọ na ndị isi nọ na First Bank ụlọ akụ First Bank ndị ọba ego ụlọọrụ ọba ego etiti bụ ọkacha n'ala anyị achọọla ndị isi ọba ego First Bank ụlọ akụ First Bank ọ dị m ka Ajibo ndị be anyị ka o si ada na akwụkwọ Tribune ya bụ Nigerian Tribune anyị na-anụ na ụlọ akwụkwọ anọ ka ejego wee je kpọrọ ụmụ akwụkwọ nọ na ya bụ ụlọ akwụkwọ na Plateau ụlọ akwụkwọ ya bụ ihe ndị bekee na-akpọ secondary school ka ejere wee je kpọrọ ụmụ akwụkwọ na ya bụ ụlọ akwụkwọ dịka o si ada kịta na ebe nke a na-eme bụ na Plateau akwụkwọ depụrụ ya bụ Tribune nke anụnwa bụ sọsọ nke anyị ga-ewere ebe a maka na akụkọ ndị ọzọ dị iche iche ma nke gbasara ihe onye ụkọchukwu Buhari kwuru ma nke gbasara onye ụkọchukwu Mbaka kwuru na nke gbasakwara ọchụchụ achụrụ ndị nnọchiteanya na ndị ntụziaka ndị First Bank fancha niile nọcha na ya bụ akwụkwọ nta akụkọ ebe a ka anyị ga-adọbiri ya ma nyezie ego oke ka itinye ọnụ ya bụ ma ejeche azụmahịa anụnwa bata eje n'ebe ọbụla ọ kakwa n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM. Good news. Enugu people, we can now hello? say bye-bye to yellow fever disease. Hello? Yes, so that sickness when they give you headache, Driver. fever, and they change your eye color to yellow after mosquito don't bite you. Now you call me now. Mother, father, brother, or sister. You self-think them too by only visiting the This call ndị ma nọkịta akpọba m na m gwara ha nọkịta akpọba m na m gwara ana ha ka phone number ma of course remember ọkwa ha nke ha now the only way to cure that sickness because attack am before it most of call na-eweta this message is brought to you ndọgide na-anụ na eche Abuja ya dey nọkịta onye Yoruba akpọ onye na-asụ ọnọgide ọkpọ oga you called me now I saw my missed call like this my line get out one man only outside here with the line it's here my true call and here now for one outside my internet line on kata ndị ọsọ na bomb city my euro I'm man also na no I go say amba no na Enugu no also no be alliance no on abu when the onye use good line that no man nke mgba bụ the first set o azụ line my were first set so ga about the new line immediately but there's some nonsense 20,000 something thousand born on a CD park wow HND Agri and Bioenvironmental Engineering, Post-Harvest Engineering. No, you called me. We're against that, like Environmental Management Technology, ND. Science Laboratory Technology, ND. Statistics, ND. Computer Science and Technology, ND and HND. School of Applied Agri and Management Technology courses. Business Administration and Management, ND. Public Administration, ND. Marketing, ND. Accountancy, ND. Hydrology and Water Resources Management, ND. Agribusiness Technology, HND. Wildlife Management, ND. Cooperative Economics and Management, ND and HND. Home and Rural Economics, ND and HND. Pest Management Technology, HND. Agricultural Extension and Management, HND. School of Agricultural Technology courses include Agricultural Technology, ND, because whatever Soil Science and Technology, ND, Forestry Technology, ND, Horticulture Technology, ND and HND, Animal Health and Production Technology, ND and HND, Fisheries Technology, ND and HND, Animal Production Technology, HND, Crop Production Technology, HND. Log on to www.fcaishiagroup.edu.ng and click on the portal link. Locate the online admission link. Akakwa n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM ebe na-akọwapụtara gị ka o si ada n'akwụkwọ nta akụkọ nke obodo anyị bụ Nigeria. Nke anụnwa bụ na ngafe a na-eme ka ị mara ka o si daa na Oji River ya bụ ndị isi ndị na-achị ya bụ n'Oji River apụtago wee kwuo sị na obi adịghị ha ụtọ n'ihe gbasara ka onye na-achịbụ ha
bụ Godwin mmadụ si akpọsụ ha agwa nakwa kasị ka o si akpa agwa dị iche iche. Ha ncha niile wee zukọ wee binye aka si na ha achọghọzi ya dịka ha mere nyabụ ihe. Ebe ahụkwa ka ha nọ wee ghọta onye ọfụ ga na-achị nyabụ otu bụ Igwe Lawrence Obi. Onye abụzi onye isi ha n'ihe gbasatara Oji Traditional Rulers Council. Nke anụnwa bụ na ngafe a wee na-eme ka ọha na eze mara ka o si daa na Oji River. Nke anụnwa ekwekịta anụnwa bụ na ngafe. Nke a bụ ozi na-abata ugbu a si n'aka onye nta akụkọ anyị wee na-abata ozugbo ugbu a. Nke a bụ ihe na-eme ugbu a na ọ dị ka ya ozugbo ya ka o mere n'Oji. Ha na ndị onye isi eze ha na ọ dị ka na-achọ ịchọgharị chọta onye eze ọzọ kwe na ha achọtago onye eze ọzọ. Ha ncha niile tinyere aka wee sị na onye chịbụ ha na ya bụ onye adịghị eme ọfụma. Ha ncha niile wee tinyezi aka wee chụpụ ya bụ onye wee rụta onye ọzọ ga na ebe e kwuru ya na o mere na Oji ka ọ bụ n'Oji niile ka o mee aka na ndị igwe niile na-achị ya bụ Oji na ọ dị mma. Nke a bụ ka onye nta akụkọ anyị si wee zibata ya bụ Izu Ekwueke wee zibata ya ozugbo ugbu a dịka o si mee na Oji. A na-ekwu na ịga n'Oji ugbu a na ndị ọchịchị ọdịnala ha ewugoro wee wupụta na ndị obodo apụgo wee wepụta na ka ha si alụ adịghịzi ha mma. Ha wee họpụta onye ga na ịdị ọkwa ya onye ga-anọgodo hazie ọnọdụ. Ọ dị mma. Anyị ga-agbapụzi ọsọ wee webezi okwu. Ncheta na ọ bụ nyocha isiokwu dị na akwụkwọ nta akụkọ dị iche iche ka anyị na-eme ebe a n'asụsụ Igbo. Ịkpọ anyị sụọla anyị Igbo yele eye, gbanịchie ike wee sụọla anyị Igbo yele eye. Maka ndị na-ekiri anyị nwere ike ije na YouTube jee chọba Kpakpando TV ugbu a ka ị wee jee wee kirie anyị wee zite ozi nke gị ịzụrụ ebe a esonye wee sọbskraịbụ ọ ka ị wee na-afụ ihe na-emegasị na ka o si adị na ka anyị si doechie ife okpu odogwu n'onwe ya. Ị mara na ọ na-abanye na ndị ichie enwe ike n'oge na-adịghị anya agbachie mbọ ike wee were ofu anaghị ya ka ọ gọba ana ya bụrụ aka ji ọfụ obodo ahụ. Wee fụkwa ka nke mmadụ okpu nze m ịchọ ịfụga anyị niile fụ ka iru anyị dị ka ụmụ ihe ndị anyị tegasịrị ụmụ ihe na ịchọ ịfụ anyị ije na Kpakpando TV ugbu a wee fụ anyị. Ọ dị ma anyị ga-agbapụ ọsọ wee webezi okwu unu. Cheta akọ n'ọnụ ihe ndụmọdụ nke gị ka o wee kwa anyị wee mee. Afa gị na-ebe isi akpọ? Gwa ya afa gị na-ebe isi akpọ. Ọ dị mma. Tinye ọnụ n'okwu. Mba anyị ekwutaghacha. Afọ gị na-ebe isi akpọ? Good morning. Sụọla anyị Igbo yele eye. Afọ m Chetanation Agbani akpọ. Gaa n'iru anyị na n'ihe na-ekwu. Achọrọ m ikwu banyere ihe mgbaka gbasara Maazị Nnamdi Kanu na ọhụrụ Imo steeti ụzọ dị mma. Mba, ọkwụ ọbụrụ nke anyị ghọta ya ọfụma. 09097711009 maọbụ 09023111009 na Afọ gị na-ebe isi akpọ? Gaa n'iru Emmanuel anyị na n'ihe na-ekwu. Daalụ. Mbaka si ganye aka ịchụpụ Buhari n'ọkwa. Nna ọ bụrụ ndị oyibo aka sịkwara na ironi maka Mbaka bụ onye isi ndị obodo anyị ha tinyelu Buhari na Buhari bụ onye nzọpụta n'anya ọ bụ Moses nke ga-edu anyị baa na Amerika na tata ọ na-agwazi anyị ndị omebe iwu ka etinye aka n'akwụkwọ ịchụpụ ya. Ọ na-atọkwa m ọchị maka na nke mbụ na-amụ bụ na agwụgwacha ndị oyibo asị na omislidigo odugego ndị be anyị ozi jeza n'ikpeazụ amazụkwa m ihe ọ na-ekwu. So ọkwa ofu Chineke aka na-ekwu okwu a hapụ ihe nsị ka m jụọ Chizzy anyị na ụbọchị anyị fọrọ Mbaka ajụọ ya. Onye ka ekene?
daalụ afọ gị na-ebe isi akpọ Maazị Prince esi m na-agba n'igwe na-akpọkwa nnọọ gaa n'iru anyị na n'ihe na-ekwu ọ na-akpakwa m amụ n'isi na ndị mmadụ bụzi Chineke ka ha ji wee egwu egwu ụbọchị ọbụla onye ọbụla fụrụ mpaka biko Chizzy ruo ya ozi ọ kpatugoro onwe iwe Chineke maka na ịbịa n'akwụkwọ nsọ bụ Chineke na onwe na ya o depụtara wee bunye onye ọbụla ga-ekwere n'ebe nyanwa nọ ọ sị ahụhụ ga-adịrị onye ọbụla nke na-asị na ya kwuru mgbe ya ekwughị Chineke bụziri ihe obi Chineke bụziri onye okwu mgbe mbụ ọ sị na Buhari bụ onye nzọpụta ya Chineke ka o jiri ọnụ ya wee na-ekwu na Buhari abụrụ ekwensu mba ọ bụrụkwa ihe okwu afọ gị na-ebe isi akpọ ọ dị ma 09097711009 maọbụ 09023111009 nwekwara ike ịkpọ na 07050791009 afọ gị na-ebe isi akpọ afọ gị na-ebe isi akpọ ekene m gị gịnị bụ afọ gị ebe ka isi akpọ daalụ aha m bụ ụjọ akpọnwa obodo isi m Igbo na okwu Ebonyi steeti gaa n'iru na n'ihe na-ekwu ụka Mbaka ahụ ọ dịkwa ka Mbaka ghọgo onye amụma ụwa nke ọzọ wee bụrụ na onweghị onye na-atụkwasị obi n'ihe ọ na-eme o ji ude ahụ kere ya na-egwuregwu ihu Chineke ka ọ ji aka ya wee na-adọtara onwe ya n'isi ya biko isi dị ọnụ ya ọdụ o ji onwe na-eme ya ya ngwara biko okwu niile kwuru na ndị niile akpara na alụ niile akpara na-atụnye n'ọnụ ka bụ echiche nke ọ bụrụ echiche nke anyị na Solid FM ọ bụ ka o wee dị maka anyị na-ekwu biko ịkwụọ anyị agwago na akọ n'ọnụ ihe ndụmọdụ gị ka isi ghọta ya maka echiche nke gị ma ọ bụrụ echiche ịkọ ọnụ na-ewe ka esi ekwu okwu ụfọdụ na mma ihe n'ala anyị ikwuo ya na-abụ ka ụmụnne na-abụ ji agwa onwe ha okwu n'ama anyị nọ n'ama ka anyị jiri na echiche wee tụọ n'ilu a ka onye ga-aghọta ya wee ghọta ya onye akọ n'ọnụ biko afọ gị na-ebe isi akpọ afọ gị bụ ụtụtụ ọma ekele gị ma na ụtụtụ ọma abụrụ ekene n'ala Igbo ngwa gaa n'iru ngwa daalụ ọfụma afọ gị na-ebe isi akpọ daalụ ekene m gị gaa n'iru anyị na-alụ ihe ị na-ekwu ihe ọbụbụko ka udo dị n'obodo a onwe ihe dị ka udo ndị a na-abụ anụkata ahụ ndị uwe ojii na-egbu ha maọbụ gbawa ebe ha na-alụ ọrụ ọkụ ha emeghị ya ọ bụrụ na anyị chụpụcha ndị a onye ma ndị na-egbu ọ bụrụ isiokwu anyị nwanne anyị nwoke anyị agụpụtaghị ndị ahụ biko ịma na ihe niile nwere usoro ka esi eme ya ebe anyị gụpụtara si tinye n'ọnụ ya na ya ka ndị ọzọ wee chọrọ itinye ọnụ na ihe agụpụtara wee ike itinye ọnụ ọzọ dịka ibe ya bụ itinye ọnụ ihe ndụmọdụ gị kwuo okwu dịka o kwesịrị ọ bụrụ ihe mba iwekwana ihe mba na-eweta na akpa alụ a anyị wepụtara oge ka a na-akpa alụ jiri asụsụ ba gwa onwe anyị nke bụ eziokwu na-alụ ọ bụghị ịba mba ewe ka esi akọ mmadụ ọnụ ya ha anabata ya mana ewe ka ị ga-esi wee kọọ mmadụ ọnụ ọ bụrụ ọgụ ka anyị tụọ ya dịka ilu afọ gị na-ebe iche agbọ baba otu gaa n'iru
ebe m ọkwụkwọ ka ndị obodo iwu tupu Buhari na ihe ọ na-eme pụta ya anya enwe akwụkwọ ka nwoke m afọ maka na nsogbu dị ebe m na-ekwu egwu ugbu a ọ bụghị na-akwụ m ịbụ na traụza m na-akwụzi magbu n'ukwu maka na ihe siri ike aga m na-ekwu abịazie na nke Boko Haram chefuru ndị ya ha dị iko awọtọzi ihe na-eme n'obodo a ndị asịrị amara ndị ahụ hapụta ha ga chịpụ ndị bi n'obodo ebe anyị nwekwa ndị nchekwa awọtọzi ihe na-eme ebe anyị ugbu a egwere atụkwa anyị nwaanyị biko ọzọ dịka ibe ama ọdụ na-ahazi agwa akwa mmiri ndị esebụ na ọbụ emefu ụzọ ụrụ anyị na-amaghị ọjọọ ya ka m na-arịọ akwa ewere ndị na-achị ebe a eche m na-ewe ndị kwesịrị ije ka ha na ha akpa miche ndị semnọ ka emezi ụzọ mmiri ha mebiri mmiri ha weti nwata ha mebiri ụzọ ịmagafe ebe ahụ ngwa daalụ mana nke ọzọ i kwuru ewe ihe ahụ ịkpọrọ afọ oge a ọ dịghị n'akụ anyị eso nke a gbasakwa anyị onye chọrọ ikwu okwu ihe anyị kwuru eji na mkpọba aha ya ịmụ ihe dị anyị kwesịghị ịkpọ ahụ ebe onye ka ikene afọ gị na-ebe isi akpọ daalụ gịnị bụ afọ gị ebe ka isi akpọ gaa n'iru anyị na-anụ ihe na-ekwu anụrụ m ihe mepụtara mgbasa Chineke ịbụ amụma ga-emegide Buhari onyeisi ala anyị na gọvanọ Timoti ka bụ nke okwu n'oge a anyị mara okwu na mbụ oge ọbụla anyị na Chineke ala enwego ebe ọ gbapụtara akwụkwọ nsọ okwu maka Sọl and Samuel enwetara ihe ndị a niile mana ọ bụrụ na ọ ga-ekwe mee ọ bụrụ na ọ ga-ekwe ha mee mmasịkwa Igbo amasị ihe dị iche na pozishọn amụma maka mgbe ụfọdụ obi gị nwere ike gwa gị isi na Chineke gwara gị ọnya na-ebute mkparị ekewepụta ihe gbasara Chineke na okwe ndọrọ ndọrọ ọchịchị anyị anụghị ihe na-ekwu dala anyị nabata gị ọfụma 09097711009 ma 09023111009 ị nwere ike ịkpọ 07050791009 cheta n'ebe anyị na-anọ akọwapụta akụkọ dị n'akwụkwọ nta akụkọ dị iche iche n'obodo anyị bụ Naijiria ebe a ka anyị nọ dịka anyị na-anabata gị ozugbo ozugbo ị na-ebe okwu gị nke maka na oge adọrọ n'ọnọkọ anyị dịka o si ada afọ gị na-ebe isi akpọ gaa n'iru na ihe na-ekwu kwụsị okwu ike na-ekwu gaa n'iru ọ maka ihe unu na-adị maka tinye ọnụ n'okwu bee ya nke Mbaka etetego n'ụla o kwesịghị na itete n'ụla kịta m maka so ihe mechara ihe niile na-eme m ọnọdụla wee ngwadalụ ajụjụ ka bụ ọnụ okwu gị ododo ọ bụrụ ihe anyị nwa na-ekwu maka Mbaka ihe anụnwa bụ ihe akwụkwọ nta akụkọ dị iche iche kwuru ọ bụrụ anyị nwa kwuru na egopụtara ka o si daa na akwụkwọ nta akụkọ dị iche iche n'obodo anyị bụ Naijiria tupu ihe mmadụ awọ ihe onye ọzọ afọ gị na-ebe isi akpọ daalụ gịnị bụ afọ gị ebe ka isi akpọ ọnwa bụ igwe loka Matias ga na-akpọ Ijere Matọfịa Matias gaa n'iru biko ibe m na-esi n'ime ya bụ na ihe gbasara nke onye isi ala na-achị anyị ọ bụ sipụ n'okwu iwepụ ya sinapụ ya n'ọzọ ewepụnye maka na ihe fọrọ ka ọ pụọ agwụgọ na ya izi ọchịchị ya agbadago na agbada ọ fọdụrụ onye ọ ka mma si hapụ na ya ka ofe ofu n'ichie onye Mbaka na-ewukwe ya kwuwe mana isi hapụgoro nnọọ n'echiche nke mụnwa ya kwụ n'ichie nnọọ ọrụ anya anaghị ihe ikwu daalụ afọ gị na-ebe isi akpọ ọ dị mma 09097711009 maọbụ 09023111009 nwekwara ike ịkpọ na 0705079711009 cheta na
ọnụ ka bụ ọnụ ka anyị ji gụpụta ụmụ ọkpụrụkpụ okwu dị iche iche ka o si dị na akwụkwọ nta akụkọ nke Naijiria. Ịkpọ ịsụọla ya Igbo eleye akọ n'ọnụ. Afa gị na-ebe isi akpọ? Ụtụtụ ọma nụ. Ya gaziere gị. Ọ ga-adụrụ na ma mgbede Igbo steeti ma papa na-akpọ. Ngwa gaa n'iru. Onye amụma Mbaka, biko ndị Naijiria gbaghara. Mgbe mbụ ọ bụrụ na uchere na Buhari ga-eme ọfụma sị ya nọrọ, ikekwe ụfọdụ ike na ọ bụ amụma ka ọ na-ebu ama mma na ochi ya ka ọ na-ekwu dịka mmadụ, mana ịma na onye amụma gwara okwu asị na amụma ka o bụ. Mana ugbu a ọ hụrụ na nna anyị ukwu a ga-emezi ọfụma, onye ọbụla ji aka jikọ aka na-agwa nna anyị ukwu ya mewe ọfụma n'ụdị nchebe, ya mewe ọfụma n'ụdị ụkwụ na agụ na-egbu ụmụ mmadụ, ya mewe ọfụma ka a ghazi dị na-egbu mmadụ dịka na-egbu atụrụ na anama na Naijiria, ya mewe ọfụma n'ụdị ọchọ inye ọrụ ya enye okirikiri ma na ihe niile bụ otu na Naijiria, ka ama ndị ọzọ ga-abịazi na Mbaka emere nke a ka jikọ aka ịhụ na ihe Mbaka na-eme. Ndị amụma bụ ndị na-ekwu eziokwu, ndị amụma bụ ndị na-adị agba nkịtị mgbe ihe na-enye nsogbu n'obodo, ihe na-enyezi nsogbu n'obodo anyị. Ndị amụma niile jikọ aka na-asị na ihe na-adịrọ ma ha na-emenye anya. Nke na-emetụta bụ na nna anyị ukwu na ndị na-achị anyị ma senators ma members of House of Reps ma gọvanọ adịghị eme ọfụma ịgwawa onye ọbụla. Daalụ. Afa gị na-ebe isi akpọ? Gịnị bụ afa gị ebe ka isi akpọ? Daalụ. Gịnị bụ afa gị ebe ka isi akpọ? Gaa n'iru. Nwaanyị afa gị? Afa gị? Owele, gaa n'iru. Ihe ndị mmadụ na-ekwu aka bụkwana mmadụ ekwu mmadụ na mmadụ abụrụ ochi. During the 2000 years ago, Judas to Jesus Christ n'anya betray ihe ya. Judas dị ka pope anyị nwere kịta ma ọ bụrụ mgbe. So maka kwuo okwu taa emechi ya o kwuru emere ya pụ ihe ọzọ kwugharịa mmadụ agwaghị na onye ozi Chukwu kweni ha. Ọ bụrụ na Chukwu bụ ịchụpụ ebe a tụọ mmadụ agwụ obodo atụọzi mma. Ọ bụrụ na Chukwu gwara ya pụọ against Buhari ya kwụsị ịchụpụ ya, ndị mmadụ jikọta ka achụpụ ya. Ọ bụ na onye kpọ na fụrụ ọkọ Mbaka asịrọ Mbaka ọ bụ Chukwu ọ prọfet ka ọ bụ onye ma ya mee ya. Daalụ Owele. Owele, ngwa daalụ. Ọ dị mma, afa gị na-ebe isi akpọ? Ngwa bịa okwu gị nkenke o. Ekere m Mbaka ihe na ọdọ ọkpa na ofe mmadụ iwepụta onwe Bishọp Kagama Abuja na-ekwu, Okote na-ekwu. Biko ka anyị kwuo ka anyị kpọba ndị anyị kpọrọ ndị ahụ afa, biko ewe n'iwe. Afa gị na-ebe isi akpọ? Ka anyị ghara ndị ihe na-agbasaghị ihe okwu anyị akụkọ anyị kwuru ebe a ghara ịkpọ ha afa, biko. Afa gị na-ebe isi akpọ? Okenye ngwa. Ife na-ekwu na ife Mbaka kwuru dị mma, but ihe ọzọ chọrọ ka onye anya na-eme ọkafọ na Buhari ọ dịkwa ndụ, Buhari a na-ahụ na ya onye a na-eme onye. Okwu niile na alụ niile ndị kpọrọ na-atụ ebe a ọ bụ echiche nke anyị na Solid FM. Biko kpọọ ekwuo ihe o kwesịrị ikwu na ejighị ịkọ ọnụ edozi obodo. Alụ na udo na obiọma ka eji edozi obodo. Ya bụ na okwu niile, alụ niile, nkata niile akpara tata na ọnụka anyị chara akwụkwọ nta akụkọ a bụ echiche ndị niile kwuru okwu ha kwuru. Ọ bụrụ echiche nke anyị na Solid FM. Ọkwa ka o wee dị maka anyị na-ekwu dịka ndị dere si dee ka anyị gwụpụtara, ndị tinyere ọnụ tinye echiche nke ha. Ọ bụrụ echiche nke anyị, biko onye mara ihe na-ese okwu ya mere ya. Mana dịka o si dị, ọ dị m ka anyị were ofu anyị na-apịachizie. Afa gị na-ebe isi akpọ? Ekele gị nwanne, ndị ka imel. Afa gị na-ebe isi akpọ? Ejiofor, gaa n'iru. Ebe gaa n'iru. Ọ bịa na nke onye isi anyị Mbaka
ahụ maka o gburu ọ bụrụ na amaghị na mmadụ gburu n'abanye ọ bụgoro nke ọba ichiri ka o si wee bie so ochi egburu esi hapụ ya maka ọ bụ ike echi odugo nke ga-abanyite naanị gị ikwu daalụkwa ga-abụ onye ikpeazụ anyị ga-anabata n'ọnọkọ anyị ka anyị jee mee ihe ndị ọzọ kwesịrị na anyị ga-eme maka na mkpọrị ka eji ere nwa mkpi cheta na nweke o si kụọ elekere 8 n'ụtụtụ taata anyị ga-ebubatara gị ama egwuregwu nweke o si kụọ elekere 9 anya nọrọ chimchim ibubatara gị okwu akpụ n'ọnụ ya bụ okwu akpụ n'ọnụ ebe a ka anyị na-enyocha ọtụtụ ihe na-emetụta ndị Igbo n'obodo anyị bụ Naijiria dịka o si ada sọsọ ebe ọ na-akpọta bụ n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM anyị wee na-ekene ndị niile kpọrọ akpọ ma ndị gere ntị ma ndị ka na-akpọkịta anyị ekene unu ri na ọ ga-adịrị unu ncha niile na mma dịka Chizzy si kwuo okwu niile kwuru ebe anụnwa bụ uche ndị kwuru nya bụ okwu ine anyị fụ na sọsọ anyị mere ebe anụnwa bụ ịgụpụta ka nya bụ akụkọ si dị n'akwụkwọ nta akụkọ dị iche iche nke obodo anyị bụ Naijiria enwenyezi na ohere itinye ọnụ ya bụ na uche nke anyị dị iche na okwu niile ekwuru ebe anụnwa n'ụzọ dị iche anyị wee na-ekene unu na-asị unu sonyere anyị dịka anyị na-ebubatara unu mmemme ndị ọzọ dị iche iche na ụlọ mgbasa ozi Solid 100.9 FM ebe ọ na-ada gbụwam daalụ maka ige anyị ntị ọ dị mma unu amara na ọ na-abụ ọkụ ma ha elekere anyị 5 kwa ụtụtụ ụbọchị Fraịde niile anyị nọrọ ebe a wee were asụsụ Igbo wee na-agbasara unu ozi na-eme ka obi anwụrịrị wee na-akpọ unu olue elekere anya 7 anyị agụpụta isiokwu ọkpụrụkpụ isiokwu dị na akwụkwọ nta akụkọ elekere anya 8 bụ oge ahụ ajịbọ ya bụ odogwu na ndị otu ya na-eji abata wee were ihe mere n'ama egwuregwu wee kọwala unu ana tie ya ọnụ elekere anyị 9 na-anụgo ya ka ajịbọ si kwuo ya ebe a ka anyị na-apụta wee dọwa okwu agba dịka o si eme n'okwu akpụ n'ọnụ ọkwa elekere anyị 4 anyị abatazie n'oge Igbo mbidozie tata kpakpando ebido emechaa ya oziọma eji ofe buru oche kwa ụbọchị Mọnde bido na Mọnde ri ka anyị na-ewepụta oge eji asụsụ Igbo wee na-agbasa ozi ọkwa elekere anyị 12:10 anyị abata ụbọchị Tuzdee obido n'elekere anyị 4 wee lugide otu a wee lue na Fraịde abụ m Chizzy biko jee na ihu akwụkwọ na Facebook jee chọba Chizzy zitela anyị ozi maọbụ ịchọba Kpakpando TV ije na Kpakpando TV nọ na YouTube ịsọbskraịbụ ọ ka iwee na-afụ ihe niile nke anyị na-eme wee na-afụkọ ka anyị si eme ya ịnwekwara ike ịfụ ajịbọ na ije na Facebook maọbụ na Twitter maọbụ na Instagram ịnwekwa ike ịchọ Solid 100.9 FM na Twitter na Facebook maọbụ na Instagram anyị jụrụ eju bara abarụ ọ bụ na isi Enugu na-apụ maọbụ ebe ma nwetanwu Solid 100.9 FM n'igwe okwu gị ije na www.solidfmradio.com onwe ka isi ji ebe ahụ ịfụ ka o si gbatakwụrụ n'ihe niile anyị na-eme ka o si ada n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM ekere m ndị niile kiriri anyị na YouTube tata ọ ga-adịrụ niile mma anyị bụara ọnọdụ ugbu a ajịbụ eme ụmụ ihe ndị ọzọ anyị kwesịrị ime o wee bụrụ unu wee gabazie n'oge ama egwuregwu otu a ka anyị si eme ya onye otu ya nọgoro ozigbo nwamba anọgoro ozigbo nwamba kene ndị Igbo ka a mara na ịnọgo nso Igbo ndị na-ege anyị ntị ekenekwe m unu tụtụ ọma nke onye echiri ya zelu gbam unu ga-anụzi ya n'uji ya na ọkwa elekere ya 8 kpọmkwam n'ụtụtụ a abụ m Chizzy ka ọ dịnụ Hello, sir.